Ojila otu nkeji wee gụfere elekere 11 nke ụtụtụ. Igbo ndị ọma, ndewonu. Ekwekọ ma gbaa anụnụ. Ndị ji akụkọ a n'ọtụtụ a bụ m Chinedum Nwanekwu na nwugbo m Chidewa Elibe. Ndị a bụ isiokwu hirodo nke anyị ji mere akụkọ n'ụbọchị taa bụ abalị 15 n'ime ọnwa Februari n'afọ 2022. Ụlọikpe Federal High Court eyigharịala abalị 4 n'ime ọnwa Eprel dịka ụbọchị a ga-elebagharị anya n'okwu metụtara Senator Rochas Okorocha na ụlọọrụ EFCC. Otu jikọtara ụmụ akwụkwọ gburugburu ala Nigeria, National Association of Nigerian Students, eyiela egwu ime ngagharị iwe n'ihi mmalite mfanye aka n'ọkụ ndị ASUU malitere echi gara aga. Ụlọọrụ National Drug Law Enforcement Agency ekwuola n'eze wara awa na nwụchiene Abakari na ndị uwe ojii mara anọ ndị ọzọ n'ihi ebubo ịtụ mgbarahịa ọgwụ ike. Aka na-achị steeti Katsina nakwa ọchịchị steeti Katsina amachiena otu nchekwa ya Sakai Vigilante Group ma gwa ndị uwe ojii ka achụma ndị otu a nwude ha n'ihi na ahịrị ha nyụrụ na-eshi ushi ọjọọ. Amalitere egwuregwu ntozu oke maka ndị ga-esonye na World School Athletics. Ọ bụ na steeti Lagos ka a na-eme ya bụ egwuregwu ugbu a. Onye ọma, sonye anyị na www.ozisaradio.com. Nwa mmụọ emegbula nwa mmadụ, nwa mmadụ emegbula nwa mmụọ. Tọzie ntị n'ala, anyị gụpụtara gị akụkọ ndị a na ndị ọzọ n'uju ya. Ụlọikpe Federal High Court dị na Port Harcourt eyigharịala ụbọchị a ga-eleba anya n'okwu metụtara Senator Rochas Okorocha nakwanụ ụlọọrụ EFCC. Ozi e nwetara kọwara na Senator Rochas Okorocha gbara ndị EFCC akwụkwọ n'ụlọikpe site n'aka ọkaiwu na-ekwuchitere ya ọnụ, aha ya bụ Olanipekon. Ozi a gara n'iru kwuo na isi sepụ ntị na ya bụ akwụkwọ agbara bụ na ọ na-akọwa na ndị ụlọọrụ EFCC anaghị ekwe ya nwa mmiri ọba iko na ha nyemere na ya ahụ site n'akụkọ mmetọsị na mmaja ha na-amaja ya. Nke a na-ebute aha ọjọọ n'ebe ya nwa bụ Senator Rochas Okorocha nọ. Na nzaghachi, ọkaiwu na-ekwuchitere ndị EFCC aha ya bụ GK Lanoda gara n'iru kwuo na ọ nwere nnọọ ihe ndị gbara ọkpụrụkpụ echi bụkwanụ nke eji agbaga Senator Rochas akwụkwọ n'ụlọikpe. Dị ka ụlọikpe nọ na-elebanya bụ okwu anya, ọkaikpe Justice Stephen Pan, onye nọ n'isi ya bụ okwu, gara n'iru gwa ndị ụlọọrụ EFCC ka ha hapụrụ Senator Rochas Okorocha akwụkwọ ndị ahụ ọ na-eji eme njem ma kwụsịkwanụ ịdị na-amaja na-emeta aha ya wee ruo mgbe e wetara ihe gbara ọkpụrụkpụ a ga-eji ama ya ikpe. Eyigharịrị ya bụ ikpe n'abalị 4 nke ọnwa Eprel n'afọ a bụ 2022. Ọhaneze ndị Igbo ekwuola na ndị iro ndị Igbo bụ ndị na-achọghị ka e nwee onye ga-azọ ọchịchị onye isi ala na ntụliaka a ga-enwe nso nso a. Otu a gara n'ihu kwuo na ihe naanị nwere ike ibute ịdị n'otu n'ala anyị bụ ya bụrụ ma ebido inye ndị ga-apụta maka ọchịchị onye isi ala na mpaghara. Onye isi otu ahụ bụ Prọfesọ George Obiọzọ kwuru na ihe ga-eme ka ọnọdụ a anyị dị ugbu a dị mma bụ ya bụrụ ma onye Igbo baa n'ọchịchị. Nke ọ gara n'ihu kwuo na ebe ọbụla onye isi ala ga-esi bịa na ha ga-etinye ndị Igbo na ọnọdụ na-adịghị mma. Ọ gwara otu ndọrọndọrọ dị iche iche ka ha hapụ ịdị na-atụ ndị Igbo ụjọ kama ha gbalịa mee ka ala anyị dị mma. Ọ gara n'ihu kwuo na enweghị mgbe ọzọ ndị ọchịchị anyị ga-anabata anyị ma hụ anyị n'anya karịa ugbu a. Ọchịchị steeti Katsina
ekwuola n'eze wara awahụ na ha akwụsịla ndị ọrụ nchekwa Yansakai ọrụ n'ogbe ahụ n'ihi ebubo oke ịkwafe ọbara na itinye oshi aghụghọ na arụrụ ara na ya bụ ogbo. Ozi a gara n'iru kọwaa ahụ na ndị otu nchekwa Yansakai bụ ndị na-arụ ọrụ na steeti Katsina ka e nyeziri iwu ugbu a ka anwụde ma gide ha n'ihi na ihe ha nyụrụ ka na-eshi. Ozi bịaranụ site n'aka onye nlekọta na-ahụ gbasara mgbasa ozi na steeti ahụ bụ Abdul Labaran Malumfashi nakwanụ onye ndụmọdụ pụrụ iche n'okwu gbasara mgbasa ozi na ya bụ steeti. Ọ gara n'iru kwuo na ọchịchị steeti ahụ enyopụola ọtụtụ aghụghọ na arụ ala ndị Yansakai ji na-arụ ọrụ. Ọ bụ ya meziri ọchịchị steeti ahụ ji nye iwu ka ndị uwe ojii nwude ndị a n'ihi na ha na-emebi aha ọchịchị steeti Katsina. Otu National Association of Nigerian Students ekwuola okwu banyere mfanye aka n'ụkwụ nke ASUU nyere ha. Onye isi oche otu ahụ bụ Asifo Sunday kwupụtara ezi ndakpọ na olileanya nke ukwuu maka mfanye aka n'ụkwụ onye isi oche ASUU kwuru na ha ga-aga ruo izuụka 4. Asifo tiri ezigbo mkpu ebe ọchịchị etiti nọ nakwa ebe ndị na-achị ASUU dị ịhapụ ikpebisi ike n'udo ka a hapụ ime mfanye aka n'ụkwụ ha tiri. Ọ gara n'ihu kwuo na ụmụ akwụkwọ ala anyị ga-eme ngagharị iwe iji kwupụta obi iwe ha maka mfanye aka n'ụkwụ a. Ọsọdeke gwara ndị nta akụkọ na ihe mere ha ji gaa mfanye aka n'ụkwụ a bụ maka ọdịda ọchịchị etiti dara imere ha ihe ha chọrọ ka ha mewe ha. Otu National Drug Law Enforcement Agency ekwupụtala maka mkpọchi ha kpọchiri onye uwe ojii akwụsịrị ọrụ bụ Abakaiwa. Otu a kpọchiri ya n'ihi itinye aka na ire ọgwụ ike ruru kilogram 25. Onye okwuchite ọnụ otu ahụ bụ Femi Babafemi kwuru na ọ bụ ndị uwe ojii nyefere Abakaiwa n'aka ha, nke o kwuru na ndị uwe ojii ndị ọzọ so ya wee mee arụ abụ ACP Sunday J. Ugbua, ASP Bawa James, Inspector Simon Agiba na Inspector John Nuhu. Akpọrọla ha wee gama isi ụlọ ọrụ ha dị na Abuja maka ịjụ ha ajụjụ ọnụ nakwa ịga n'ihu nyocha ihe ndị ọzọ. Otu a kwuru na ha agaghị ahapụ ịkpọchi onye ọbụla so ntinye aka na mpụ a. Onye mere ga anyị ntị aka nọkwa n'oge akụkọ n'ozi 96.1 FM Owerri. Tupu ya bịachie, geenụ ntị n'akụkọ egwuregwu. Otu Nigerian School Sports Federation amalitere ụbọchị 2 maka nlegha na nnwale. Otu Nigerian School Sports Federation amalitere abalị 2 maka nnwale bụ ndị ga-etozu oke iso n'iko nke a ga-agba na Turkey. Ọ bụ nke a kpọrọ 2022 World School Athletics Championship. Ozi a nwetara kọwara ahụ na ọ bụ na Yaba College of Technology, steeti Lagos ka a nọ na-eme ya bụ nnwale. Ụbọchị ndị wepụtara bụ abalị 16 ọnwa February na abalị 17 ọnwa February. Ozi a gara n'iru kọwaa ahụ na ọ bụ sọsọ ụmụ akwụkwọ ndị a mụrụ n'afọ 2004, 2005 na 2006 bụ ndị ga-etozu oke iso na ya bụ amamaka. Ọtụtụ ihe ndị a ga-eleba anya bụkwanụ ebe a ga-ama aka bụ ihe ndị gụnyere 100 meters, 200 meters, 400 meters, 800 meters, derezie gawazie, tinyekwara ihe egwuregwu nke a na-akpọ high jump, ilu shot put na nke a na-akpọ discus, tinyekwara ndị ọzọ. Ozi bịara anụ site n'aka onye isi oche Nigerian School Sports Federation, aha ya bụ Olabisi Joseph, kwuru na ụbọchị ndị ewepụtara maka nnwale bụ iji wepụta ụmụ akwụkwọ ndị gbara ọkpụrụkpụ, bụkwanụ ndị ọkwụ na aka na-aghọ nkọ,
na-agaghị emenyere ala Naịjirịa ihere na mba Tọki. onye magara anyị taa bụ taa ka ọha anyị n'ọnụ n'aha odekọ anyị n'ụbọchị taa bụ Chinonye Nwenyi ka nwa ogbo m Chidewa Elibe na mụa bụ Chinedu-Nwa na-ekwu ji asị ime na ịga anyị ntị ihe dịka gị akụkwara ya o ndewonu.